a ka m dubatazie Primate George si Nchọkụ maka ihe omume a ahaziri maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko gee ya ntị. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. We are dwelling on Be Ye Imitators of God, Part 2. Come, let us make man in our image. Maturity and Divinity series. Ya bụrụ na ndị na-enwomi Chineke agba nke abụọ ya. Bịanụ ka anyị kee mmadụ n'oyiyi anyị. Maturity and Divinity series. Ịdị dị ka ọ dị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. Onye nwe m na Chineke nke usu niile nke ndị agha ka eme ka eziokwu gị pụta ihe, ka e wee mee ka ndị nke gị bụrụ ndị azọpụtara n'ime ihe a kpọrọ nzọpụta n'aha Christ Jesus onye nwe anyị. Amen. Brethren, bekee kwuru, nwanna m, be imitators of God, for in his image we are made. Ya a sịrị anyị bụrụ ndị na-eṅomi Chineke n'ihi na nke bụ eziokwu bụ na oyiyi Chineke ka e mere anyị. Ephesians 5:1-2, Genesis 1:26-27. Ya akwụkwọ ndị Efesọs isi nke 5 ama okwu nke 1 ruo na 2, na akwụkwọ Genesis isi nke 1 ama okwu nke 26 ruo 27. Chineke site n'okwu ọnụ ya bụ Kraịst mere mmadụ n'oyiyi ya, mere na Kraịst ji wee bịa n'oyiyi nke mmadụ bụ mmụọ nke Chineke. O wee mee anyị n'oyiyi ya ka anyị wee na-eme ka ya. N'ime Christ God enwere ihe na-akpọ the perfect laws, holy laws, bụ ihe mekiri Chineke na amara ya. Ile anya n'akwụkwọ enyinya ntị, ile anya n'akwụkwọ Aịzaya isi 33 ama okwu nke 22, na akwụkwọ James isi 4 ama okwu nke 12, Isaiah 33:22 and James chapter 4:12. Ọ sị nọ ihe merenụ eji kọwaa nke ọma na Kraịst anyị, onye anyị na-akọkwa nke ọma na ọbịa wetara amara, bụkwa ya bụ onye nyere anyị iwu nsọ. Isaiah 33:22, James chapter 4:12. Ọkwa ya bụ onye nyere anyị amara. Ọ bụ Moses nyere anyị iwu nsọ, ọ bụ Kraịst. Onye mere eji kpọọ ya Chineke nke ịdị nsọ na Chineke nke ịdị ọcha. Ọ dịghị immorality nke nọ n'ime ya. Ya bụ ọ dịghị ihe na-ezighị ezi nọ n'ime Chineke. Dịka nwa nke Chineke, as a child of God, do you live immorally or morally? Ya bụ dịka nwa nke Chineke, ị na-ebi ndụ n'usoro nke Chineke na ịdị ọcha nke onye nwe anyị, ka ọ bụ n'ụzọ nke adịghị ọcha na ekwesị ekwesị na iru unyi. Ngwa ntị, Chineke chọrọ ka anyị dị ka ya. God is faithful. He is a faithful God. Ya Chineke bụ onye kwesị ntụkwasị obi, bụrụkwa onye okwukwe. Obi na-abụ anọghị n'ime Chineke. Ihe mere Chineke ji kwuo sị, gwakwa m asị na doubt bụ mmehie. Obi na-abụ n'ebe Chineke nọ bụ mmehie. Ihe a mere, that is why, or that was why, he wasn't comfortable with Thomas, who doubted. And also Peter, who doubted and found himself sinking. Ihe mere onye nwe anyị obi ji ọdị ya mma mgbe ọ chọpụtara obi abụọ nke Thomas nakwa obi abụọ nke Peter mgbe Peter nọ n'elu oke osimiri. Chai, mmiri na-akwado ilo Peter. Akwụkwọ John 20:27-29. As a child of God, are you faithful or unfaithful? Dịka nwa nke Chineke, ị kwesịrị ntụkwasị obi ka ọ bụ na ị kwesịrị ntụkwasị obi? Ị nwere okwe ka ọ bụ enweghị okwukwe? Ka ọ iwe mara na ị na-eṅomi Chineke. Ọ bụghị ịga ụka bụ isiokwu, ọ bụghị mma ma ị na-eṅomi Chineke, maka onye ọbụla na-adịghị eṅomi Chineke adịkwebe oje. Ihe mere Christ God ji mee ka o doo anya na akwụkwọ nsọ sị, zuo n'oke n'ihi na m onwe m zuru oke. That's why Christ God made it clear in the Holy Bible and said, be perfect, for I am perfect. Be holy, for I am holy. Ọ sị na akwụkwọ Matthew isi nke 5 amaokwu nke 48, Matthew 5:48. Na akwụkwọ Mark
isi 11 amaokwu nke 22 ruo 23. Ị hụrụ ya? Hai! Oke obi abụọ abụghị oyiri Chineke, abụghị ọdịdị Chineke. Mere o ji sị, if you have faith without doubt, you can say to this mountain, be moved and cast into the sea. You have it done. Yes, sir. Ọ bụrụ na ị nwere okwe, ị ga-asị ugwu a si ebe a wụpụ baa n'oke osimiri. Ọ ga-adị otu anya. Ihe ọ na-achịkọwa bụ ọ bụghị gị hụ ugwu ga-eso ugwu si ebe a pụọ. Kama ihe ọ na-achịkọwa bụ ihe ọ dị ka agaghị emenwu ya. Ọ bụrụ na ị nwere okwe, gị kwesị ihe dị otu a, ya dị otu a. Ya, ọ bụrụ na okwe adịghị ya, ngakwa ntị, ọ bụrụ na okwe adịghị ya, ị pụghị ime ihe ga-atọ Chineke ụtọ. Ezi enyi m, onye na-ege m ntị, lee ihe akwụkwọ Hibru 6:6 kwuru. Ngakwa ntị o, our God is a merciful Father. Are you merciful? Chineke anyị bụ Chineke nke na-abụba na ebere. Ị na-abụba na ebere? Ị na-abụ ụba na ebere? Ezi enyi m, akọwara gị nke ọma sị na akwụkwọ Hibru isi nke 11 amaokwu nke 6, Hebrew chapter 11 verse 6. Ọ sị, ma ị nweghị okwukwe, ị pụghị ime ihe na-atọ Chineke ụtọ. Eziokwu nke ndụ. Ya mere, Hebrew 6:6 na-akọwasị na dịka ọ dịghị mma ka mmadụ matacha Chineke gị siwe na ya dapụ. Ịdapụ, nchiata ga-enye nsogbu. Ọ bụ enwe okwe na-eweta ya. Mweela kọwara gị sị nọ nke ọzọ ya bụ ị nwere obi ebere, ị na-enwe obi ebere. N'ihi na Chineke anyị bụ Chineke nke nwere obi ebere. As a child of God, as a born again, a genuine Christian, are you merciful? Are you kind? Merciful or wicked? Are you a wicked person? No wonder he said, blessed are the merciful, for they shall obtain mercy. Dịka onye nke Christ, ma ọ bụ onye amụgharịrị ọzọ, ma ọ bụ onye nke Chineke, born again, ma ọ bụ onye Christian, ị nwere obi ebere ka ị gbara wicked, ka ị gbara ajọ obi, ị bụ onye obi ọjọọ. Ọ ka iwe mara ma ị nwekwuru yi Chineke, maka Chineke na-abụba na ebere. Ọ bụkwa ịbụba na ebere bụ onye sị gị mee ihe ọjọọ, gị mee ihe ọjọọ, ma ikwe gị na ị gaghị eme ihe ọjọọ, mara na ị nweghị obi ebere. Abụkwa ya imere mmadụ ebere ka o wega n'ihu n'ime ajọ ihe, abụkwa obi ebere. Ọ sị ngosi na-adị ndị na-eme ebere, n'ihi na ndị ahụ ka ga-emere ebere. Ya bụ na Chineke chọrọ anyị bụrụ ndị na-enwe obi ebere dịka ya nwanwu Chineke. Na Chineke nwere obi ebere, a ga-eme ka ọ sị na mmehie bụ ezi omume. Na Chineke nwere obi ebere apụtaghị na ọ ga-eme encourage sin. That God is merciful will not drive him to say sin is righteousness. Yes, God is merciful, but does not encourage sin. But today, what is happening? Some men and women of God and children of God hide under God is merciful. They hide under God is merciful and encourage sin, immorality, sexual immorality, including nudity. Ụfọdụ na-asị Chineke na-abụba na ebere, Chineke nwe onye obi ebere. Ha si n'ụzọ taa na-akwalite ajọ omume, na-akwalite mpụ, na-akwalite iru unyi dị iche iche, na-akwalite akwamiko, na-akwalite ịgba ụtọ. Na Chineke na-abụba na ebere, asị kọọ ya, lee ya n'akwụkwọ Numbers, akwụkwọ n'ọgụ isi 14 amaokwu nke 18 ruo 19. Numbers chapter 14 verses 18 to 19. Ezekiel chapter 13 verses 20 to 23. Ya wa akwụkwọ Ezekiel isi 13 amaokwu nke 22 ruo 23. Akwụkwọ Matu isi nke 5 amaokwu nke 7. Onye na-eme ebere ka na-emere ebere n'otu aka ọ dị. Christ God the Creator forgives sin. That is one of the qualities that stands him out from other gods. Chineke bụ onye na-abụba na ebere, bụkwa onye na-agbaghara mmehie. Ọ otu n'ihe mere ka Chineke dị iche na chi ndị ọzọ. Chi ndị ọzọ anaghị agbaghara mmehie, mana Chineke na-agbaghara mmehie. Ọ na-agbaghara mmehie anyị tụmadụ mgbe anyị gosipụtara nchegharị zuru oke, nwee mmetụta chigharịa, si na mmehie ahụ laghachi azụ, chegharịa ma chigharịa. Ọ na-enwe obi ebere. Gịnwa, ị na-enwe obi ebere mgbe mmadụ mehiere gị, bịakwute gị sị gị gbaghara, ị na-enwe obi ebere. I will never forgive you. Brethren, Bekee kwuru, nwanna m, our Christ God is God of justice. Mr., Master, Miss, and Mrs. Christian, born again. Do you love justice? Do you dispense justice? Mr. Chairman, Mr. Onyeze, Mr. Judge, Mr. Magistrate, Mr. Governor, Mr. President, Mr. Police, Mr. Onyami. Sean Mosa. Nanti. Chineke hụrụ ikpe ziri ezi n'anya. Nwanna m, nwa Chineke, gị onye amụgharịrị ọzọ, gị onye ezigbo Kristian, hụrụ ikpe ziri ezi n'anya. Ị na-agbaso ikpe ziri ezi,
chairman onye eze, ị na-agbaso ikpe ziri ezi, onye ikpe magistrate judge, ị na-agbaso ikpe ziri ezi, governor, Mr. President, Mr. Police, Mr. onye amị, ị na-agbaso ikpe ziri ezi. Ngwale anya, read Isaiah 56:1-2. Akwa Isaiah isi iri ise na isii amaokwu nke mbụ ruo na abụọ. Deuteronomy 10:16-19. Akwa Deuteronomy isi iri amaokwu nke iri na isii ruo na iri na itenaanị. Akwa Isaiah isi iri ise na itenaanị amaokwu nke mbụ ruo na anọ. Isaiah 59:1-4. Mark 11:25-26. Our Christ God forgives our sins, yet he despises not the truth. Our God is not a liar. Are you an ardent liar who tell lies in everything? Especially when you tell lies in the name of the Holy Ghost or Holy God. Those who practice a lie in the name of God will not enter the kingdom of God. Yes, sir. Onye na-ekwupụta okwu ụgha n'aha Onyenwe anyị ya wuru usoro ụka were n'aha Onyenwe anyị n'ime mgbasa ozi ọma. Ị gaghị ahụ ndụ ebighị ṅaa ntị. Kwe hụrụ ka m gụrụ ya na akwụkwọ nsọ. Ọkwa ka ị mara ihe ị na-ekwu mgbe ị na-ekwu okwu, ka ị mara ihe ị na-ekwu. Ezi enyi m, the only thing that will make grace not to work for you is when you tell lies with the name of Christ, the author of grace. That's why we need to say the truth. N'ihe ga-eme ka amara nke anyị kwenyere na ya rụọsi ọrụ ike na-arụ ọrụ nke ọma ka ọma bụ ikwu eziokwu. Ikwu eziokwu ya hụ ụzọ mere anyị amara. Chetakwa ndị ohi mmadụ abụọ n'elu obe. Lee ya, Revelation 22:15-16. Akwụkwọ Mkpughe isi iri abụọ na abụọ amaokwu nke iri na ise ruo na iri na isii. Ị hụrụ ihe o ji deba ka ikwu eziokwu? Akwụkwọ Mkpughe isi iri abụọ na otu amaokwu nke asatọ ruo na amaokwu nke iri abụọ na asaa. Revelation 21:8-27. Jeremiah 7:8-11. You will never remain guiltless if you lie with the name of the Lord. Deuteronomy 5:11. Ị hụrụ ya? Our God is very cheerful. Our God is a cheerful God. He gives to everyone who cares, even if you don't care. He gives to the righteous. He gives to sinners. Yes, he made his sun shine on the righteous and sinners. Also his rain to fall on the righteous and sinners. Matthew 5:45. No wonder he commanded you and I to be a cheerful giver. Chineke bụ onye onyinye, onye na-emesapụ aka, onye na-enye onyinye. Ọ na-enye onye ọbụla, ma onye ezi ome ma onye ajọ ome, na-eme ka anwụ ya na-amụkwasị ndị ajọ mmadụ na-amụkwasị ndị ezigbo mmadụ. Bekee sị no wonder o ji gwa anyị sị anyị bụrụ ndị mmesapụ aka. Mr. Brother, Mr. Sister, are you a cheerful giver? Ị bụ onye mmesapụ aka. Ị hụrụ nke ọma na mmesapụ aka bụkwa otu na njirimara Chineke. Bekee sị it is godly. Imesapụ aka dị godly. Ị hụrụ ya? Ọ bụkwa imesapụ aka n'ime ajọ ome na ome nke iru abụọ. Ọ bụkwa weta isi were isi. Ọ bụkwa mmere gị ọgọ. Gị bụrụ nwaanyị emere gị ọgọ akpụrụ gị lakpuru. Ọ bụkwa ya. Ị gara emere nwaanyị isi ekpere ma na-agbụrụ ya na-alakpuru, na-emere ụmụ agbọghọ ekpere na-agbụrụ ha na-alakpuru. Ọ bụkwa nke anyị na-ekwu okwu ya. Ọ bụkwa weta isi were isi. Gụọ ihe dị n'akwụkwọ Proverb 11:24-26. Akwụkwọ Ilu Solomon isi iri na otu amaokwu nke iri abụọ na ruo na iri abụọ na isii. Akwụkwọ Malaka isi nke atọ amaokwu nke mbụ gụchaa ha. Akwụkwọ ndị Kọrịntị nke abụọ isi nke itenaanị amaokwu nke isi ruo na asatọ. 2 Corinthians 9:6-8. God loves a cheerful giver. Simply shows that cheerfulness and cheerful giving contribute a lot in godliness. It is part and parcel of righteousness. Ya bụ Chineke hụrụ onye na-emesapụ aka n'anya. Ọ hụrụ onye na-emesapụ aka n'anya. Nke na-egosi na mmesapụ aka sokwa n'otu n'ime ịdị ọdịrị ka Chineke. Ọ nọ n'ime ezi omume tụmadị mgbe ị mere n'ezi obi na n'eziokwu, ọ bụghị na aghụghọ. Na ntị, God does not appreciate a stingy person. In other words, God hates a stingy person. Now you see that stinginess is a sin. Ya Chineke na-akwaso onye aka tachi na-ahụ n'anya onye mmesapụ aka. Gwakwa ịhụrụ gba na aka ntachi bụ mmehie. Ọkwa ka ịkpachapụ anya. Nwanna m, do you now see why many people will end up in hell? They find it difficult to do good to their neighbors, let alone their enemies. Ehụrụ ihe mere ọtọgbadị jagaji ọkụ ala mmụọ. Ọ na-ara ha ahụ ime inyere mmadụ ibe ha aka, na-ara ha ahụ imesapụ aka nye mmadụ ibe ha. Ndị hụrụ ha n'anya ma afụzie ndị iro ha. Mana Chineke kwuru sị, gozienụ ndị agbata obi unu, na-ahụkwanụ ndị iro unu n'anya. Ọ ya one of the marks of salvation.
owu ihe ama nke ndụ ebi ebi. Ya ihe na-egosi na mmadụ bụ ihe ama nke ndụ ebi ebi n'egedege iru ya otu aka ọ dị. Ngwa n'anya, it is not easy to bless your neighbors, let alone enemies. Ịhụna na ọ dịghị mfe mmadụ ịgozi onye agbata obi ma afọzi onye iro ya, mana mmụọ nsọ na-eme ka ọ dị mfe. Holy Spirit makes it easy. Mmụọ nsọ na-eme onye nwere mmụọ nsọ na-adịrị ya mfe ime otu ahụ. Ọ bụ ihe eji amara onye nwere mmụọ nsọ na onye nwere akara nke ndụ ebi ebi otu a. Onye na-eme ihe ọma nye onye iro ya, nyekwa onye agbata obi gị. Ịhụrụ ya? Matthew 5:43-48. Akwụkwọ Matthew isi nke 5 amaokwu nke 43 ruo na 48. Akwụkwọ Luke isi nke 6 amaokwu nke 27 ruo na 28. Luke 6:27-28. If you are doing what is anti-God, anti-Christ, you will go nowhere. If you like, sing the name of Christ, pray with the name of Christ, walk with the name of Christ, except you have the image of God. Ihe ọsọ gị mee, ọsọkwa gị, ọ bụ na ị na-emegide Chineke, na-emegide Christ. Ọ dị ebe ije, ọsọkwa gị na-agụ Christ ka ekwu, ọsọkwa gị na-ekpe Christ ka ekpere, ọsọkwa gị gị na-agaje gị were Christ azụ n'azụ, ọsọkwa gị na-abụ ya na-abụ, ọsọkwa gị were eme miracle. Ọ dị ebe ije. Ekweghị ya. Paul ghọtara ihe a nke ọma. Paul understood it clearly when he said, "Be you imitators of God." Bụrụ ndị na-eṅomi Chineke. Paul hụrụ ya n'anya, gbara ihe ọ pụtara bụ emere mmadụ n'oyiyi Chineke. Ọhịa ojisi gị bụrụ ndị na-eṅomi Chineke. Ya wụ gịnị? Ime uche ya. Ọ ya wụ iṅomi Chineke. Ezi enyi m onye na-ege m ntị, ị na ha otu okwu a na ihe mere Chineke ji sị, bịanụ ka anyị kee mmadụ n'oyiyi anyị. Ọ bụ gịnị? Ka e wee na-eme uche ya n'ụwa. Mmadụ ndị ga na-eme uche ya n'ụwa. Ọ bụrụ na naghị eme uche ya, enyi lụzọ ndụ ebi ebi. Ịghọtagbo? Lụzọ ndụ ebi ebi. Matthew 7:21-23. 1 John 2:15-17. Akwụkwọ Matthew isi nke 7 amaokwu nke 21 ruo na 23. Akwụkwọ John nke mbụ isi nke 2 amaokwu nke 15 ruo na 17. To subject yourself to the will of God, the Creator, is the only way to eternity. It's the only way to the kingdom of God. Ya mmadụ ikwenyere ime uche Chineke, mmadụ ikwenyere ọchọ Chineke n'ime uche Chineke, ọ gwụsịa ya bụ otu ụzọ dam ejekete ndị ebi. Ọ dịghị ụzọ ọzọ. Matthew 7:21-23. 1 John 2:15-17. Akwụkwọ Matthew isi 7 amaokwu nke 21 ruo 23. Akwụkwọ John nke mbụ isi nke 2 amaokwu nke 15 ruo 17. Ya nke na-egosi na ime uche Chineke bụ ya bụ ebe okwu biri. Ihe ị ga-eghọta okwu a na-agwa gị bụ ibirigo n'ụlọ ụka, ọ bụghị ya bụ na ị ga-aga eluigwe na ntị. Mr. and Mrs. Born Again nakwa ntị. Mr. and Mrs. Born Again died in the church for disobeying God. For not carrying out his will. Ịhụna nwoke a na nwaanyị abụghị ndị born again, ndị amụgharị ọzọ. Ananias na Sapphira ndị amụgharị ọzọ kpamkpam. Ị na-anụ? Ndị emere baptizim n'aha Jizọs kpam. Gịnị mesịrị? Ha si na chọọchị ga ọkụ mmụọ. Gịnị mere? N'ihi na ha ekweghị eme uche Nna nke bi n'eluigwe. Dịka Sọl nupụkwuru isi n'okwu Chineke. Acts of Apostles chapter 3 verses 1-4. Ya na 1 Samuel, akwụkwọ Samuel isi 15 amaokwu nke 22 ruo na amaokwu nke 30. Ị hụrụ ya? Ị nwekwara ike gụchaa Samuel nke mbụ, akwụkwọ Samuel nke mbụ isi nke 15. Ị nwere ike site na amaokwu nke 11 gbatue, ma ọkwanụ gị site na amaokwu nke mbụ gụchaa ha niile ka ị wee hụ ihe emewe uche Chineke na-eweta na ndụ mmadụ. Chineke ya bụ Chineke obi ọkụ. Igwe onye obi ọkụ. Mr. Christian, iwe onye obi ọkụ. Gị nwaanyị bụ onye obi ọkụ. Ị ga-asị gị hụ ya n'akwụkwọ nsọ ebe Chineke sị, Chineke anyị bụ Chineke nke ogologo ndụ na ntachi obi, bụ Chineke nke na-adịghị ewe iwe ọsịsọ. Gị gaa n'akwụkwọ Exodus chapter 34 verse 6-7. Akwụkwọ ọpụpụ isi 34 amaokwu nke 6 ruo na 7. Ị ga-ahụ ya ebe ahụ. Ngwanụ nwanna m, nwa Chineke na-agụ ụka agachi ọka anya, iwe onye obi ọkụ. Ị na-enwe ogologo ndụ na ntachi obi. Kwenụ na Chineke a na-ewe iwe ọkụ. Onye na-ewe iwe ọkụ wee ekwensu, mana Chineke anyị adịghị ewe iwe ọkụ.
mana ịgwa nwa Chineke o mana gị na iwe ọkụ na-alụ hụrụ ugbu a na iwe ọkụ esite na Kraịst o site na Chineke o si na ekwensu ma ọ sị na ya mere mmadụ na oyiyi ya ọhịa ka o ji dị maka ka mụ na gị na-atụle onwe anyị ọ bụghị a na-amali elu anyị bụ ndị chọọchị eto ọnụ nkwulu ejupụta anyị n'ọnụ blasphemy is not part of God. Kwenye na-eme taa ndị nwere ministry of condemnation ihe niile aga condemn ihe niile ịjụọ ha sị gị na ha na-agbasa ozi ọma na ha na-ekwusa Kraịst na ha bụ ndị nke Kraịst na ndị chọọchị Kraịst everything condemnation akọndem onye ilu akọndem onye ala ihe niile a na-akọndem ha bụ ministry of condemnation na ha Kraịst o kwusa okwu nke ndụ ebibi ụlọ kwuo ihe mmadụ ga-eme chegharịa mba ọ bụ condemn ewu Chineke ekwe n'ihe ọjọọ anyị ga-elebanye ihe ndị anya n'ọdịnihu ka anyị lebanye anya ihe niile a na-akọndem akọndem nka ihe ndị na-akwesịghị ịkọndem aka kọndem cha ya maka na chọọchị gị anaghị eme ya a na-agbụ ya ministry of condemnation ya bụ ndị bụ ministry of condemnation ya bụ ndị ministry ha mgbasa ozi ha chọọchị ha bụ condemnation ihe ọbụla aga condemn anyị ga-eleba anya na agba nke na-eso ị gaa na akwụkwọ Kọrịntị nke abụọ 2 Corinthians chapter 3 verse 9 ị ga-ahụ ya ebe ahụ ministry of condemnation ọ bụghị ihe onye nwaanyị kwuru ọ bụghị ọdịdị Chineke ma otu kerekwana ihe gịnị ka okwu a na-arụjiri aka na-agba ntị na-agba ndị sonu ị ga na-anụ ya ọ dị mkpa ka mụ na gị mara ihe bụ ọrụ ebe na ọrụ ịrịba ama na ọrụ ebe na ọrụ ịrịba ama dị oke mkpa ka anyị mara ihe bụ ọrụ ebe na ọrụ ịrịba ama n'ihi e nwere ọrụ ebe na ọrụ ịrịba ama nke ụgha ya bụ ọrụ ebe nke mmadụ na-achọghị nchagharị ọbụla ịchọghị nchagharị a na-arụ ọrụ ebe na ọrụ ịrịba ama ya bụ miracle signs and wonders ka iwe nata ọrụ ebe nata ọrụ ịrịba ama na-enweghị nchagharị ịchọkwana ichegharị ị na-ebi ndụ n'ime ajọ ọbịa sị onwe ihe o mere ọrụ ebube dị nke Kraịst na-arụ nke o ji akwagide ozi ọma nke mgbapụta na nsọpụta na nnapụta ọ na-adị dịsi ike ị hụrụ nwoke a ọ sị na kemgbe afọ abụọ na ehibe n'ụlọ ya na ụmụ ya na ha nwe anwa ti ọkpa n'ụlọ ndị mmụọ niile nọ n'elu ụwa a na-akọ na zinc a na-akọ na dọọ enyi ya mgbapụ ụzọ nwe ha ga-ahụ ha ga-agụgụ ike ihe ụra ọ sị o wee nụ program a ka ọ na-ada nwoke a na ụmụ ya wee bịa mgbe ha bịara program n'ogolookwu Chineke docha nakwa ntị nwoke a wee kwetara okwu Chineke nke ọma o wee bụrụ na onye nke Chineke na-akọwara ha sị na eziokwu nke Chineke na ọbara Kraịst na-ayị mana ị na-asị asị sị ikwere na ọbara Kraịst asị ọ sị na ihe ọbụla okwu nke ndụ ebi ebi bara na ya okwu nchegharị nakwa ntị okwu nchegharị na okwu si na mmehie gbapụta bara na ya otu ahụ ka ọ dị ịhụ na nwoke a nwekwenụ anointing oil o ji bịa ọ debe ga-esi okwu Chineke laa ruo n'ụlọ ya wee sị Chineke okwu Chineke m nụrụ bụ eziokwu ka m mee ụlọ m anoint enyi o wee tọọ ọnụ ụzọ ama ya anoint te geeti anoint wee sị Chineke okwu niile m nụrụ bụ eziokwu bido kwụsị ihe ndị ahụ ọ nụrụ enyi na ntị nwoke a wee rahụ n'ụlọ ya na-enwe mkpata ọbụla ọ bụ ụmụ ya sị ha bịa ka ha hụ ihe ya nwa na-afụ ka ha afụ ihe ya nwa na-afụ ka ha hụ ihe ọ na-ahụ enyi ụmụ ya wee lọta ha niile ihe n'ụlọ na-anọghị kpam ụmụ ya wee jụọ ya sị ya dadi ya sị ọ sị ele ihe dị ya sị anọwụ okwu ọnụ nke Chineke the word of God the truth na man of God kpụrụ ha sị na ekwensu anaghị atụ ụjọ mana ọ bụ okwu ọnụ Chineke na ekwensu na-atụ eziokwu ụjọ n'ihi eziokwu bụ Kraịst ọ naghị atụ ekpere ụjọ ihe ọ na-atụ ụjọ bụ Kraịst ya bụ eziokwu nke ndụ ya bụ okwu ọnụ nke Chineke na ọhịa man of God kwụsịrị mgbanya ntị hụrụ onye nke asị na obi na-adapụ ya adapụ amalite program wee bido ọ sị ya wee chụpụsị ụmụaka ya na rum ka aka ya chụpụsị ha chụga ha na palọ wee gbachie ụzọ bụrụ redio tọba n'obi obi na-achị dapụ adapụ okwuchukwu a kwugidere 10 minutes ya 30 minutes ọ sị m ya ebutuo redio enyi lee anya n'obi ya ihe mgbu ahụ obi ha na-achị dapụ adapụ na-achị dọda na-achọ ndatu ọhụzi ọzọ enyi onye mere ihe ndị a
Olee onye mere miracle a? Ọ bụ mmadụ ka ọ bụ Kraịst? Ọ bụghị Kraịst Jizọs. Gịnị mere ya? Okwu ọnụ nke nchegharị, Hebrew 2 verses 2 to 4. Ịgọnụ ya ihe ọ na-eme. Mark 1 14 to 15. Gbatụcha gụrụ ha gara. Okwu nke ndụ ebi ebi. Okwu chegharịa ihe ọ na-arụ. Ana m akọrọ gị ihe ndị a ka ịghọtakwa na ọ bụghị naanị na miracle na ekwensu anya n'ebe ekwensu nọ. Ọ na-ejikwa miracle signs and the wonders na-ejide ndị mmehie. N'egede ọ gaghị agwa ha chegharịa. Ọ gaghị arụtụrụ aka na ajọ omume. Ọ gaghị arụtụrụ aka n'ihe ga-eme ka ndụ ha, ihe ga-eme ka asọpụta mkpụrụ obi ha. Ọ naanị ihe nke ụwa. Etu ị ga-esi mee anyị bata nwa echi, etu ị ga-esi mkpụrụ obi ka ebe ọ ga-anọ onye hapụ ka ahụ. Awụ m obi niile anọ n'ihe nke ụwa, mkpụrụ obi kwana na ajọ omume na mmehie. Ọbịa mere gịnị? Hapụ ihe ahụ. Miracle na-ada. Ngwa gị che na m na-asị asị. Lee na akwụkwọ ndị Tesalonaịka nke 2 amaokwu nke mbụ gụcha ha niile tụmadụ isi amaokwu nke 7 ruo 12. 2 Thessalonians chapter 2. Read all of them, especially verses 7 to 12. Christ ịgbara nkịtị gbata ọsọ ga-ele anya ka ile ya mara ma na-asị asị. Matthew 24. Ọ gịnị ka Christ kwuru ebe a? Ga-ele anya ka ịma ma nwere okwu ga-adọ na ya. Ngwale anya na Matthew 7:21 to 24. Lee n'ebe a ka i wee ghọta ihe a na-akọwa. Gụọ na akwụkwọ site na Genesis ruo na akwụkwọ Mkpughe. Ebe ozi ọma na ọ na-echegharịa eziokwu ihe na-emekwa n'ebe mmụọ nke Kraịst. Eziokwu ndụ. N'ihi na akwa nsọ buru ụzọ chụọ alaeze Chineke na ezi omume, ihe ndị ọzọ ga-esota. Ọ naghị asị asị. Akwa Matiu isi nke 6. Amaokwu nke 33 ruo 33. Matthew 6:31 to 33. Ọ bịa bụ ihe m na-akọwuru unu sị na anyị kwesịrị ịbụ ndị na-enwe ndidi n'ogologo ntachi obi, na Kraịst anyị bụ onye ndidi n'ogologo ntachi obi. Galatians 5:22 to 23. Ihe ama nke Chineke. Mana taa ọ dị anyị ọsịsọ hapụga ezi omume na ndụ zuru oke na-achị ọnwụ na-enweghị ndidi. Ma Kraịst anyị nwere ndidi, nwee ntachi obi, bụ onye na-adịghị ewe iwe ọsịsọ. Onye nwe gozi unu, debe m n'unu, mee ka anyị si na mmehie gbapụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ịkpọ maka ịchọsi ihe dị gị mba 081 550 38909 0706 456 5615 0703 076 4482 0803 5005 882 0703 025 7755 ya 070 30 25 7755. Onye nwe gozi unu. Mgbe ọbụla m na-eme ka Chineke, ka anyị na-eme ka Chineke, ọ sị anyị mee ka ya. Ọ sịrị anyị mee ka ya. Ịnụ ihe m gwara gị. Chineke sị anyị mee ka ya nwa. Anyị dị perfect ka ya. Ọ ihe ọ chọrọ. Ka ngosi Chineke bịakwasị m n'ụlọ. Ka anyị were eziokwu na-aga ma ka emere anyị amara. Ọ ihe a ga-eme ka amara rụọ anyị ọrụ. Udo dịrị unu. Amen. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe ome ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life, WDS World Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume a.